nze m ọzọ ekene m ụnụ azụ m nke onye chiri ya zere Krismas ka anyị na-ekwu okwu ya anyị sị na anyị agbaru ya n'isi onwe onye ya gbadobe nke ya n'ụzọ Krismas anyị bara asị na ọ ya mara anyị mma anyị afụ isi njedebe ya mara ya afụ isi njedebe anyị etu ahụ ka anyị gọrọ ya n'eke gọọ ya n'orie gọọ ya n'afọ na nkwọ ise mara na amara na onye nna n'ụlọ ya kwa onye nke ụnụ nwanne ụnụ Ojamdilichukwu eze mbem na anị Ogbaru nwa afọ obe agwa dike tete oke nwa ejiri na ndị Anambra aka ọmụ na ebe wee na-ayọ ụmụ bụ ụmụnne m subscribe to my YouTube channel, like my video and share, follow me on Instagram, Facebook and TikTok ka o wee dịrị anyị na mma. Ọ bụrụ na ị na-akwado mmemme kpọọ na anyị na anyị aza gị, kpọọ akara ekwentị efuru ebe a na anyị aza gị. Ị na-agba agbamnkwụ, ọ bụ nkupute nwa, ọ bụ mmepe ụlọ, advertisement, kpọọ anyị na anyị aza gị ngwa ngwa kwalite omenala Igbo. Ọ ife anyị na-ekwu okwu wee were ohere a wee na-atụ ụnụ bụ ụmụnne m. Happy Christmas in advance. I wish you the best. Darun.